kama ya si ebe ọ ga-ebe. Onweghị onye ọbụla nke m mejọrọ, onweghịkwa onye ọbụla m ji nke ya, mana ebe ọbụla m gara ụmụ ụwa chụrụ m na-aga. M gaa n'aka nri ha chụrụ m gakwa n'aka ekpe ha chụrụ m. Mana otu ihe m maara bụ na onye nọ n'ime m karịrị onye nọ n'ime ụwa ike. Mana gị onye na-akpa nkata igbu m, onweghị ka ị ga-egbu, maka na ọ dịghị onye m mejọrọ, onweghịkwa onye ọbụla m ji nke ya.
bịa ngị nwe ya na-achị ịnapụ m ndụ m n'ike. Ị jụkwara ajụjụ? Ezokwara ndụ n'ime Jizọs n'ime Chineke. Ọ dịghị ihe ị ga-eme m. Ọ gịnị ka ị na-enwerịrị ntaji anya banyere m? Anọchiri m gị ụzọ? Eji m nke gị? Eriri nke gị? Anaga m ihe asịsị nye gị? Emere nke gịnị? Aka m dịkwa ọcha ahụ. Bịa ka m jụọ gị, ọ bụrụ na ị gbue m, ị ga-anụ nwunye m? Nwa m ọ ga-abụ nwa gị? Ị ga-aza aha m? Hapụ m ka m biri. Ekwela ka ekpezu jiri gị kwara ngwa ọrụ. Mana ọ bụrụ na ị jụ ihe ọ bụla ị hụrụ, i were.